Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe ndị nkụzi hapụrụ ụlọ Akụbụzọ wee jebe na be Maazị Ọfọdịrị wee nọrọ na-eche ihe ha mere nke foro ha n'anya. Mgbe ha namiri, Akụbụzọ mechara kaba ahụ jiri nwayọọ mepee ụzọ wee kpọọ Chinedu oku. Chinedu wee fụ ya wee tie mkpu. O wee sị ya etikwana mkpu. O wee gwa ya na ọ bụ ọgwụ ụra ka ya ṅụrụ, na kemgbe abalị na ụra ekweghị atụ ya n'ihi ebe etigasịrị ya ihe na-egbu ya mgbu. Ya wee ṅụzie ọgwụ ụra ka chi na-achọ ifo. Ụra wee buru ya. Ọ gwara Chinedu ya emekwana ka ndị nkụzi mara na ya emepeela ụzọ. Otu a ka ha si nọrọ, nke na ndị obodo mesịkwara na-abịa ka ha mara na Akụbụzọ anwụọla ka ọ dị ndụ. Mana ọ na-eme ha bịa, Chinedu agwa ha na ọ na-ezu ike, na ọ chọghị ịhụ onye ọbụla. N'ezie, Akụbụzọ achọghị ịhụ onye ọbụla. Ọ chọghị ka mmadụ mata otu ahụ ya siri wee dị ya. Otu a ka ọ na-eme. Ndị obodo wee na-eche na ikekwa na ọ ga-abụ na Akụbụzọ anwụọla. Ụfọdụ na-ekwu na o nwere ike bụrụ na ọ bụ ọ nwụọla, ma ọ bụ na ọ nọghọzi n'ụlọ ahụ, kama ọ bụrụ ihe ọ gwara Chinedu ka ọ na-agwa ndị ọbụla chọtara ya. Ka nke a mesịrị, Akụbụzọ wee nachigha dịsịa mma, bidokwa akwụkwọ. Ha wee gaa ikpe ya na ndị nkụzi maka ihe etiri ya. Akụbụzọ kọrọ otu ndị nkụzi si wee na-eleda ya anya, na-ele ya anya n'isi, nke na ha anaghị ekwezi eme ihe ọbụla ọ gwara ha mee. Manija wee gwa ndị nkụzi na ihe ha mere adịghị mma. Ọ makwara ha nnukwu ikpe. Nke Akụbụzọ gwara na ọ bụ ndụmọdụ ka ya na-enye ha, na ha na-ada iwu dị n'etiti mmekọrịta nwoke na nwaanyị, na ọ bụ ebe ya na-enye ya ndụmọdụ ka ha nọ wee na-eleda ya anya ma na-akparị ya. Nke a wee wute manija. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndeewo, ka o mesịa.